isi ga-egbu gị mana igbo onye ọma na-adị mma egwu abụ maka gị ọya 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 onye agbakwara ka ibe ya gbara ụwa kwa ka ise ya ese ka ise ya ese ukwuru oge ala ome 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 tebe ya tebe ya tebe ya tebe ya tebe ya tebe ya tebe ọpụọ nwayọ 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 ọya nyebe nya nyebe nya nyebe nya nyebe nya seribe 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 sekem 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 ebe nye awegwu n'ihe ọbụla dị mma o onye ọbụla chọrọ ọganiru mmadụ ibe ya egwu ahụ maka gị mana iwe onye obi akpọ igwe onye obi akpọ obi ga-akụ gị ntị anya ga-akpọ gị isi ga-egbu gị mana igwe onye ihe ọma na-adị mma egwu ahụ maka gị ọya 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 onye agbakwara ka ibe ya gbara ụwa kwa ka ise ya ese ka ise ya ese ukwuru oge ala ome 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 tebe ya tebe ya tebe ya tebe ya tebe ya tebe ya sekem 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 ọpụọ nwayọ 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 ọya nyebe nya nyebe nya nyebe nya nyebe nya seribe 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 sekem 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 ebe nye awegwu n'ihe ọma na-adị mma o onye ọbụla chọrọ ọganiru mmadụ ibe ya egwu ahụ maka gị mana iwe onye obi akpọ igwe onye obi akpọ obi ga-akụ gị ntị anya ga-akpọ gị isi ga-egbu gị mana igwe onye ihe ọma na-adị mma egwu ahụ maka gị ọya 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 onye agbakwara ka ibe ya gbara ụwa kwa ka ise ya ese ka ise ya ese ukwuru oge ala ome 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 tebe ya tebe ya tebe ya tebe ya tebe ya tebe ya sekem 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 ọpụọ nwayọ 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 ọya nyebe nya nyebe nya nyebe nya nyebe nya seribe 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 sekem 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 ebe nye awegwu n'ihe ọbụla dị mma o onye ọbụla chọrọ ọganiru mmadụ ibe ya egwu ahụ maka gị mana iwe onye obi akpọ igwe onye obi akpọ obi ga-akụ gị ntị anya ga-akpọ gị isi ga-egbu gị mana igwe onye ihe ọma na-adị mma egwu ahụ maka gị ọya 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 onye agbakwara ka ibe ya gbara ụwa kwa ka ise ya ese ka ise ya ese ukwuru oge ala ome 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 tebe ya tebe ya tebe ya tebe ya tebe ya tebe ya sekem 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 ọpụọ nwayọ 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 ọya nyebe nya nyebe nya nyebe nya nyebe nya seribe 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 sekem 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 ebe nye awegwu n'ihe ọma na-adị mma o onye ọbụla chọrọ ọganiru mmadụ ibe ya egwu ahụ maka gị mana iwe onye obi akpọ igwe onye obi akpọ obi ga-akụ gị ntị anya ga-akpọ gị isi ga-egbu gị mana igwe onye ihe ọma na-adị mma egwu ahụ maka gị ọya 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 onye agbakwara ka ibe ya gbara ụwa kwa ka ise ya ese ka ise ya ese ukwuru oge ala ome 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 tebe ya tebe ya tebe ya tebe ya tebe ya tebe ya sekem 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 ọpụọ nwayọ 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 ọya nyebe nya nyebe nya nyebe nya nyebe nya seribe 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 seribe
bụ maka gị aya